ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo isi kụrụ ọnụ bịara m nso maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Do you know that the adoption of the child in Igbo culture and tradition is a sacrilege and taboo? Ọ bụ arụ n'ala Igbo ime nwa adopt. Ị asị why? Ngwa here the reason. Ndị Igbo nwere the procedure eji were eme gịnị ahachi ngwu na ọ bụrụ na di mbụ unu maọbụ nwunye ọnụrụ ha amụtara nwa. Nke mbụ, ọ bụrụ na ihe na-emesiri nwoke n'aka, o nwere omenala a na-eme n'isi nwaanyị iji wee hafa nwaanyị ọkpa n'iro ka o jee eme gịnị ka o tetụta ime wee kuchie ngwu. Nke ịbụa, ọ bụrụ na nka nwoke bichara ndụ nwa nwunye ya ka nọdụ, ndị Igbo na-anụ nwaanyị, nwaanyị na-eje anụ nwaanyị mere o nwere the procedure eji were eme gịnị eme ya bụ ive. Nke dị ka ibe ya na ọ bụrụ na ọ bụ ngwuru di na nwunye bichara wee nwa, mkpụrụ ha adakpọ, o nwere procedure eji anụta nwaanyị hachie ngwuru ahụ ka o bido mee gịnị mụsaba. Ọnya bụ tata ịbịa ụfọdụ a na-eme gịnị adoption of a child ka ndụ oge anya. Nwata ọbụla emere adopt n'ala Igbo maọbụ na ngwuru ezinụlọ ama mbụ ọfọ ngwuru ahụ. Ama na ntị dịkwa. Eziokwu na ihe gbasata religion and politics erighị anya ụfọdụ ndị be anyị anya. Ha anaghịzi ajụ ajụjụ maọbụ ịmụta ihe ha kwesịrị ịma na ndụ a. Kedu oge adoption of the child bidoro? Ihe a na-asị gị motherless baby, kedu ebe o bidoro? Ọ ya amasị m ka ime gịnị idere nye n'ozi edemede maka na ndị be anyị sị atụala ọmarụ ọmarụ mana atụala ofeke ya sọba isi n'ọfịa, maka na atụa inu nkịrịnka nkata onye tara arụ amarụgo. Cheta na ihe m kwuru na ndị Igbo anaghị eme gịnị anaghị ego nwa ego, but in the legal anywhere in the culture and tradition of ndị Igbo. Igbo bụ Igbo. Ndewo.